Ịwụrụ nwa okorobịa gege m ntị, tụrụ ntị n'ala. A ga-ekwu eziokwu regardless. Ụfọdụ na ha agbagharị from one place to the other. Ndị amụma ụgha na-ebujekwe a na-erije ha 30, a na-aṅụje ha amịje ha ọchọ ọchọ. Ụfọdụ na-arụje guesswork, ụmụ guesswork nọ n'elu ya, a na-aṅụ ha. Tụruo m ntị ọfụma ka ngwa. Ihe gbasara ịmụ mmadụ apụta ga-emụọ mmadụ akwụrụ. Ọwụghị ọrụ nwaanyị, nwaanyị ga-atọ onwe ya ime. Enwekwana nwoke ga-amụ nwa without nwaanyị. All 50-50 responsibility nọ mmadụ abụọ, nwoke na nwaanyị. And ha ga-contribute 50-50 ewe procreate ya, ahụ nwa ha mụrụ ọnwụ ha. Now, ọ ga-erikwa ya ṅụ ịga na another family entirely, not your own siblings, not your own sister. You will have to go to another family, a strange family. Na-enweghị otu unu si relate ancestrally, enweghị otu unu si relate foundation na enweghị otu o si relate. Mana ezinụlọ niile nwee mmụọ na-guide ha. Now as a young boy, a young man, gị bilite topụta okorobịa, legide nwa agbọghọ, ikpere ya aga n'elu bed na-agụ, ma n'ime onwe ṅụ asị na ị ga-alụ ya, ị gaghị alụ ya. Ị chọghị ịlụ ya, ọwụ dịka nwa ị chọrọ ịlụ, but then ị chọrọ ka gị na ya nwee something, no problem. Now gị ikpe nwa n'ime onwe ṅụ na nwa na ị ga-alụ ya, ọ dịra ṅụ imeke sure na ịtụghị nwa ahụ ime. Yes, ị ga-protect onwe ṅụ. Ma ị protect, ma enweghị protect onwe ṅụ, gị use withdrawal method. Ị gaghị aga were mmiri mgbanụ gị gbalagacha ya nwa anụ ntara n'ahụ, gbacha ihe niile, because ị nọ ya n'elu, naanị ṅụ maara mgbe mmiri mgbanụ bịawara. Ebe ị chọrọ ịgba ịga ka ị ga-agba ya. You are the seed sower. Na amụrụ nwa taa, na atụrụ ime taa, ọ n'aka nwoke ka ọ nọ. Na amụkwara na nwa n'aka nwaanyị ka ọ nọ. You sow the seed, mana ọ dịra nwaanyị ahụ i decide ma ọ ga-ebu seed ahụ ma ọ ga-ebu ya. Ọ 50-50 ekere ihe niile eke. Na gị tụọ nwa anụ nta ime, mana ị chọghị ịlụ ya. Ọ chọrọ ịlụ, ị chọghị ịlụ ya. Amụọ nwa anụ. Omenala Igbo eji ya ebe ọ na-ata arụ. Omenala Igbo emekweghị ebe ọ na-agbawashi isi. Mgbe nwa anụ ntara mụrụ this child tụrụ ya ime ya, and ịma na ị chọghị ịlụ ya. Ọ ya kpatara ndị Igbo jiri sị enyi anaghị agata nwa n'ala Igbo. The reason ejiri kwuo ya to protect you, gụnwawu nke nwoke tụrụ ime. Enyi a na-agata nwa n'ala Igbo. Nwa ahụ ọ mụrụ because ịkwụghị ụgwọ isi automatically ọ nwa ya. Ị kwesịghị ịdọchi ya nwa ahụ. Ị ga-eji adọ nwa ahụ wụ marriage, a well established marriage ka ị ga-eji adọ nwa ahụ. Inye nwegodo support inye gị because of nọ mkpọrọ gị. Ma inyekwe support, nne ya ga-akọgbu ya. Ọ ga-akụkewa zụọ nwa ya. Nwa ahụ ga-awụ nke ya. Mana ịpụta na ị ga-akpụrụ nwa ahụ, ịkwụghị ụgwọ isi gị si ị ga-akpụrụ gbawa ya aka kpụrụ ya. You have automatically that child aka ịkpa ya dọtaga course from ebe family nne ya na-adọtara gị. Gị gbawa that lady aka nara ya nwa ahụ, denwere onwe ya. You don't know what you have done. Apụtakwala gị sị, oh naanị my mother nwere right ịkọs m. Even my mother self, ọ kọs ọmụmụ ekwesịghị ekwesị. The blood of Jesus Christ will wipe every curse. Hello. Mma mụrụ that lady pụta n'abalị n'iwe n'ọnụma chịrị aja kpụọ aha ṅụ were aka ekpa bikwasa n'afọ ya. Michael, na ị batara n'ụlọ gbawa ya aka, tụọ nwa ya ime, gbawa nwa ya aka, nara ya nwa ya, kwapụ ya, ịlụọ ya. For that reason, na enwe nwa gị ga-eke dị. Na any day, na ị ga-amụ nwa, ị ga-amụ ụmụ nwaanyị. Na any one of them ị kere dị, that day ka ị ga-amụ. Na enwe ka ị ga-eke dị.
enwe nwa nga gakpulatara na nwoke nwe nwa nga alụ ote ka ha ga-atụ hụtecha ọhịa ime ọhịa n'ụzọ ha okwu dị otu a n'isi na ọga pastọ kpere m ekpere anọ ya ọya na-ebute mgbe ụfọdụ dị mkpa lụọ nwaanyị ụmụ ya otochia ụmụ ya ịlụ di awọ problem ị ga-amadebe problem ngoshi because ị chọrọ okwu a na-eji marriage eclaim nwa a na-eji relationship eclaim nwa unless that lady ọ sị gị kpọrọ nwa gị unless ị bịara ime ihe n'isi dadị gị ajụ na ya chọzi ihe lụṅụ gị pụta ịdọ nwa ịdọ ya ị ga-adọta ya iwu eji nwa mana ọ na-ada lady chọrọ ịlụ gị iti gị na ya abụọ mmanwụ gị gbawa ya ka nara ya nwa ya kwapụ ya na ya ga-alụrụ di you are living partially with a curse from that family. You don't know what you are doing. Enyi anaghị agata nwa ihe ọ bụla ị na-eme end ya peacefully adọrọla nwa ahụ denwe ya n'ụlọ gị hapụ ya ka ọ kpọrọ nwa ahụ because all right ya all traditional right ya ịkpọ nwa ahụ ọ wụrụ nwa nwoke nna that lady ga-eji nwa ahụ nwa ya automatically enyi a na-agata nwa ihe ị ga-emewu na-esend your support esendere ha nga karị nwa ahụ tozie chọrọ ịchọrọ nwa bịa because of gịnị ọ hụrụ enyemaka iweta gị mgbe a na-azụ ya ọ wee ebe ị ga-esi ala gbụrụ mana ị nwere nkaramanya ma gị na ụmụnne gị ọ na-aga agbawa dị gị la ka nara ya nwa ahụ ekwughị ụgwọ isi gị denwe n'ụlọ gị any cost ọbụla ma ha ọ that family lere n'isi nọ it will work. Nne nyere m aka nọ ya nna nyere m aka nọ ya pastor pray for me. It's not when you know where your problem is coming from but you don't know how painful it is. Gị ifi na nwa ma nwa gị gaga dọrọ ya dọta ya that woman pụta kwuo obi okwu na ihe mere ya na ebe ịsụ na nwa ya arụghị nwa ọlụlụ na ị ga-amụ nwaanyị na-enwe nwa ga-alụ di ha ga-akpa akpụ n'aka ngọta ka ha ga na-amụ ọhịa n'ụzọ ha ọ gaghị nọ under curse. You are living under curse because ọbara nwaanyị ahụ kwugo okwu a nọ n'ime nwa ahụ iji gịnị ya bi ebe ahụ ụgwọ isi lụọ ya klemụrụ nwa ọ na-agwa ya dị mma omenala Igbo asụghị marriage not by force. Omenala Igbo understands that marriage is dissolvable. The end there ihe nwa ịmụrụ n'ime marriage automatically all the free from every side cause, every foundational cause coming from anywhere, from mother side, from wherever. Ọnwa marriage akpala gị n'aka ọnwa gị mana gị tụọ nwaanyị ime kwere were ike na akpọ ga-anara ya nwa ahụ kpekpuru denwe. You don't know what you are doing. Many men today ọhịa ha gabigara ụfọdụ ụmụ agbọghọ today ọhịa ha dịka nna ha tụrụ nwa agbọghọ ime somewhere ekwu okwu ọjọọ n'isi ha problem awụzie bịa n'ụlọ dị ha sọfagawo sins of the father. Ị ga-ahụ nwa agbọghọ ya macha mma tọpụ kwụrụ n'ụdị agwa ya jojo bena gịnị mere ọlụbịahụ di leruo anya sins of the father or the mother with the cause. Pastor aga agwa ngọ this ones ya bụ igbe ya agwa ngọ na nwunye nna ngọ this na o mere ngọ mgbachi ihu na ọ sị ga ama akụkụgharị aka akọnet ndị aka ha dị ọcha chefuo mmadụ echefuo ebe mmiri shiri mmanwa ya ọ dị very very important. Ịkwụnwazie na kele na ọ dị ọkpara m nwaanyị mụrụ m ya na nwa m natara gị mana ịmaghị na ihe o bu bịa dị too much. N'ala Igbo omenala Igbo si na enyi anaghị agata nwa ma ịkwụghị ụgwọ isi nwaanyị automatically ga-eklem nwa ahụ ikwesịghị ịpụta dọọ nwa ahụ ụdọ. The only condition ị ga-eji dọọ nwa ahụ onwe na ịchọrọ ịlụ nne ya ajụ ndị nne na nna ya sị ha chọọ ọṅụ mana nwa ha dị ime gị chọọ ịlụ nwa ha sị ha chọọ ọṅụ nwa ha mụọ nwa ị ga-apụta dọọ nwa nne ya pụta ọ na-alụọ mana ọ bụrụ na ha chọrọ nwa ahụ chọrọ ịlụ gịnị ya mụọ na nwa ọ chọrọ ịlụ gị kwa ka gị na-echọghị ịlụ ya nọrọ mma ọlụlụ gbawazie ya ka nara ya nwa ya nwa gị nọrọ under your roof you don't know ịma ihe gị na ya nọdụ ya ị ga na-ahụta ya n'ọnwa gị mana ị gaala na another family n'ịma ihe hiwere ha ịmahụ their foundation ịmahụ ihe ahụ ị gala ebe a ga-eketa something na ikwesịghị ikwesị gị na-ebi ndụ dị very very careful. Ebila ndụ recklessly, be very very careful. Otu ihe onye ọbụla dị n'iche n'iche ọ wote obi onye ọbụla dị n'iche n'iche
adịwala na ngwa ngwa imewa mmadụ obi, thinking that onye ahụ ga-agbaghara or is okay, or guess time will heal every wound. You are making a very big mistake. Ewuru nwa okorobịa, coordinate yourself. Mara ihe ị na-eme ugbu a ị dị young. Mara ihe ị na-eme ma mkpụrụ ị na-akụ. Akụ na gị na gị dị ka ahịhịa kpọrọ nkụ. Ahịhịa kpọrọ akpọ gbọtọrọ ọnụ breeze bụ ebe na-ebulari everywhere. Be in charge of your spirit. Be in charge of your flesh. Coordinate yourself. Give good account of your output. All the very, very important. Udo dịrị unu.